mgbe ọ na-ekwu okwu na be Maazị Okafor dị na Ifite Ọgwarị bụ ebe ha gbakọrọ. Onye ndu ha bụ Odoziakụ Caroline Ọnụọra kọwara na ha na-akwado Maazị Okafor ka ọ laghachi n'ụlọ nzukọ omeiwu steeti a ka ha wee na-erite ihe ruru ha na gọọmenti steeti a. O mere ka amata na ụmụnwaanyị ndị Ayamelụm ritere ọtụtụ ihe n'aka Maazị Okafor, wee kwuo na ọ bụrụ na Maazị Okafor alaghachi n'ụlọ nzukọ omeiwu steeti a na ha ga-enweta ọtụtụ ihe n'aka ya karịa nke ha nwetara na mbụ. N'okwu nke ya, Maazị Okafor kelere ụmụnwaanyị ndị Ayamelụm maka nkwado ha na-enye ya. Ọ gara n'ihu kwuo na aka na-achị steeti anyị bụ Ọkammụta Chukwuma Soludo ga-arụ okporo ụzọ jikọrọ Ọmụọ, Ụmụerum, Ọbaofe Mmiri, Ọka n'oge na-adịghị anya. Maazị Okafor gwara ụmụnwaanyị ndị a na Gọvanọ Soludo enyela ntụziaka ka achịkọba ụmụnwaanyị ndị Ayamelụm na otu akpọrọ Cooperative Societies, bụ amụma gọọmenti wepụtara iji kwalite ọnọdụ obibi ndụ ha. N'aka nke ya, onye bụ President General Ifite Ọgwarị Maazị Oliver Okonkwo kwuru na Maazị Okafor rụrụ ọtụtụ ezigbo ọrụ na obodo niile dị na Ayamelụm ma mee ka amara na Ifite Ọgwarị na-akwado ya. Site n'Ifite Ọgwarị, Chukwuemeka Modelem.